President ala anyị bụ Nigeria ndị otu Manufacturers Association of Nigeria MAN Ọtụmba Francis Meshenya akpọkọna gọọmenti etiti ka ejiri ezigbo amụma PPP wee chọọ ụzọ a ga-esi wee wulite ezi ọnọdụ ọganiru wee fụnanya bụ mkpamkpa iji nakwa idei mmiri na-ema n'obodo anyị bụ Nigeria ga-akwụsị. Ọ tụrụ alo ka a chọọ ụzọ a ga-esi wee kwụsị ọtụtụ ihe dịgasị iche iche. O kwupụtara nke a n'oge o jere kpọtụrụ ndị Harbour Bridgehead Industry Limited Onitsha, Anambra State inene ka mkpamkpa idei nakwa iji kpadebe na ụlọ mmepụta ngwaahịa nke dịgasị n'ebe ahụ. Chibuzo Obidike so wee mee njem a ma wele akụkọ anata. Harbour Bridgehead Industrial Layout dị n'Onitsha nke dịkwa n'ikpere mmiri osimiri Niger na Anambra bụ nke na-anabata ọtụtụ ụlọ ọrụ mmepụta dị iche iche dị na South East. Akụrụngwa na ihe nrụpụta nke pụtara nde kwuru nde ego bụ nke oke ide mmiri mebiri. Ebe ọlụ ndị mmadụ nke ruru 1,000 bụkwa nke nọzi n'ọnọdụ ejeje ana. Maazị Meshioye bụ onye nke tiri gọọmenti Anambra aka n'obi maka ọnwụ ọtụtụ ndị Anambra ndị nwụrụ n'akụkụ steeti ahụ dị iche iche n'ihi mkpamkpa oke ide mmiri ahụ, wee tikwa ndị otu ha ndị so na ya bụ otu aka n'obi maka ihe ndị ahụ mebigasịrị. Onye isi Manufacturers Association of Nigeria MAN na Anambra, Enugu nakwa Ebonyi steeti, Lady Ada Chukwudozie kwara akwa n'ihi mkpamkpa ya bụ oke ide mmiri n'ebe o metụtara azụmahịa ndị mmadụ. Lady Ada kwuru na Harbour Bridgehead Industrial Layout nke dị n'Onitsha bụ ebe pụrụ nnukwu iche a na-emepụta ihe dị iche iche n'ime ala Nigeria, nke nwekwere ụlọ ọrụ karịrị 50 n'ebe ahụ ma nke nyegokwere ọtụtụ ndị mmadụ ruru 1,000 ọrụ. Ọ kwakwararịrị na ndị mpaghara South East bụ ndị nọzi na-ata ahụhụ n'ihi ihe mmebi ọnọdụ azụmahịa ha ugbu a. Ka ọ na-ekwu okwu n'aha ndị ụlọ ọrụ ahụ ihe mberede ahụ dabidoro, onye executive chairman nke Poco Bros Group na West Africa, Chief Paul Okonkwo, takwara ndị federal gọọmenti ụta maka ikwe ka ya bụ ihe mberede dakwasị ha, wee na-eche ihe kpatara a ga-eji were oke ego wee na-ebutere ndị ide mmiri metụtara ihe onyinye kwa afọ, ebe kwesịrị iji ya wee na-achọ ụsa ga-adị ọkpụtọrọkpụ nye ya bụ oke ide.